Like apụta na bịa palọ ịṅụ mmanya ijiri ego ịbịa nwụkarịa ndị na-akwụta ụgwọ na ọjọọ isi mma nke ebe na like nwoke ọbụla kịta na-afụ asa gị na-achụ asa gị ọjọọ isi mma nke ọ na onye ọnịchasị gị na-elu John bụ JOHN John mana ọ John bụ nekwa onye apaiwa mana ọ language dị akin to ndị Ọnịcha like is on Ọnịcha language onye ọnịchasị gị ị na-eyele ịnụ ka onye Ọnịcha kwuli ọ na-atọ ụtọ mpa bụ onye ọbụla bụ nwoke bụ nwaanyị izi mpa mana oge ụfọdụ a na-abịa separate ma nwoke ma nwaanyị oge ụfọdụ asị mma mana mmadụ adịghị heavy so we use mpa mpake uje pake ewe is more like how are you bro how far ikwuchagosa Johnson man bụ onye na-adịghị emete na nwoke bụ Johnson man like nwoke na-enwero coordination we person we no dey coordinate na Johnson man like apụta na bịa palọ ịṅụ mmanya ijiri ego ịbịa nwụkarịa ndị na-akwụta ụgwọ na ọjọọ isi mma nke ebe na like nwoke ọbụla kịta na-afụ asa gị na-achụ asa gị ọjọọ isi mma nke ọ na pamawonuku na pama bụ onye amasịrị ife mana in the real sense of it mpama is just all from movie ka o sicha before bata Ọnịcha mpama is just person onye ọ bụrụ onye na-apụ ara na onye ofe ọnwa obele ka ata etukwuo nọt n'isi ma na-enwechara nọmba 6 nọt ya lụzụ nwa obele ebe mpama calm down step down butuo calm down ihe abụrụ Ọnịcha language nye m is give me Robert bụ language ndị cultist ọbụrụ language Ọnịcha ada asụ nye m onye ọbụla sị gị nye m Robert ma nne onye otu nzuzo ọbụrụ language anyị mpịawa azụ bụ na ime no mpịawa azụ is mmadụ itriti mgbu gị ime mgbu itriti mgbu gị ebe ịpịawa gị azụ more like she said ka ihe ikwu kịta lose garden mmadụ rie gị ọma na onye apịawa like ije emeka ọfọ na ije emeka ọfọ erie gị ma nna apịawa gị azụ na ma ọ na onwe ihe kwesịrị ime na mmere ọmụọ itiri abịa ka a correct ya apịawa gị azụ ozugbo na malụmazị abụrụ language Ọnịcha ma mụ amadị ọbụrụ language Ọnịcha tinye arụ obogo dọnye iru na gị dọnye iru tinye arụ obogo bịa like ịta na ịpụrụ apụ mkpọ gị sị gị ha afa ka ebe ị nọ esi m na ị nọ na ka ebe na-eme n'Enugu esi m na ị nọ na let's say na ị nọ n'Ibos ma na ị nọ just a happening place isi gị ha afa ka eko o si adị isi m tinye arụ bụ m bịa ma ọ na ịnwegide ike ọ bụ na onwe ebe ị nọ ị nọrọ ọfụma like ọ bụ na-achọ iticha gị ma ọ n'onwe kpọọ m na fon si nga tinye donye iru tinye arụ ntiri gị arụ ozugbo na onye nwa bụ ndị nwa bụ polisi ọ general language ndị nwa bụ polisi is to eat ọ bụrụ Ọnịcha language mana ịtachi ọsa nwanne ka ịtachie ọ general Igbo slang normal how are you now ka o si adị bụ ajụcha gị nwanne ka ewe isi na ede mma how are you ka o si adị is kedu ihe ọzọ na-eme what's the next thing to happen ka o si adị like agwago gị anya na-amapụ ka o si adị like I called you. What's the next line of action? Yeah, about language. Lapin bo language Port Harcourt. Abobi lap or Curtis language. Lap ogebia. Man obro Ọnịcha language. Man language Ọnịcha. Abro no yeah just normal like mmadụ sege kpọkọm wamkpa. Amam no Ọnịcha na asị wamkpa. Ma onye m o is 100 na kpọkọm is 100 naira. Ma ọ bute chini no sege na ọfụkwa ya echi. Echi bụ nwaanyị na asị gị n'ọfụ echi so asị gị n'ọfụ echi ma ọ n'ọfụkwa nwa is nwaanyị echi is nwaanyị kpọkọm is ego so ọsị gị 50 naira enwere afa na Ọnịcha ọ 1000 wamkpa na okay 1000 bụ kpa wamkpa 5 each bụ 5 each no just no ka anyị kụọ bụ make we ball sị gị na onye a na-akụgo na-akụ Ọnịcha na-asị gị na-akụ nwanne na-akụ ị na-epoto nọgịrị asị gị na-epoto opoto is Ọnịcha language kwa na ọsị nwanne
Iyele bụ na onye na-ezuzu ezu na ị na-eyele ka. Mana all language dị akin to ndị Onitsha like is an Onitsha language. Onye Onitsha sị gị ị na-eyele. Ịnụ ka onye Onitsha kwuli ọ na-atọ ụtọ. Ị na-eyele na onye a na-eyele. Onye Onitsha sị gị na-elu John bụ JOHN John mana ọ John bụ nekwa onye apaiwa. All those nekwa onye apaiwa nekwa nwa John. All those things are onye ma afia. Mana ọgụrụ sị gị nye m afia. Afia ize anwụrụ na sị gị nye m afia. Nye m afia bụrụ ụta afia ka ese na ọ bụrụ anwụrụ afia sị gị ka ije gbaa afia. Ije gbaa afia is to smoke. Ọ bụrụ ị na-akpọ ya afịfịa ọ bụrụ ọzịda slangs no ka ije gbaa afia. Afia. Ọ sị gị nwanne ije afia put call na ịmọgọ sị gị put call ka eweta afia ka men say that's just and men is guides. These are amakwa m no Onitsha bụ ihe nwe men. Sị gị men si pụta men si kpụla. Sị gị na ihe akpụla na mmanya akpụla men si kpụla. Manna o juru eju gbe ego ọbụla sị gị na okpụla manna ọ sị gị na nwa juru eju kpụla. Manna bịada ndị ọgba akasa iful everywhere. So Onitsha nwee one fine sweet language and all street language ị ga na-anụkwa. So mana onye na-aza ka osi nwa ka osi is how are you but we just have to simple all those language so we can have an effective communication n'ime ogbe. So that's just about it. So afam bụ Ifeanyi Chukwu. Afam bụ Chineke. And this is VOE Entertainment. Daalụ.